It was not very happy this morning. In Kankanyo, the lugubrious zenith of happiness. On any baby if you are stored in Ototwa. I mean, any beautiful beauty in your promiscuous promise. Oh, where even a man with a misbozoma. Christ, I beg. Christ, Bonia. Kedi famele madeja bolononu. Kedi famele madeja bolononu. Abumbu newe ibe. Abumbu newe ibe. Anyam konye. Obenye de bumbade. Ayo. Akwebube. Kedi famele madeja bolononu. Kedi famele madeja bolononu. Abumbu newe ibe. Anyam konye. Ọbụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ife onye ori ụtaba n'afọ akwa ebube Kedu ife melu mmadụ eji akpọlụ m n'ọnụ Kedu ife melu mmadụ eji akpọlụ m n'ọnụ Ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe Anya m kone Kedu ife melu mmadụ eji akpọlụ m n'ọnụ Kedu ife melu mmadụ eji akpọlụ m n'ọnụ Ọ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mbụ na-enwere ibe Anya m kone ogbenye dịbụ mgbade Ayo Akwebube bụ onye na-agba ntarị nne oge a ka ndị befa ji wee libie nya ba maka na ọ gbatakatala anụ apụtazi ọ na-akpa nga ndị befa wee loo n'oge esi ebe a wee bụ ọgaranya nke afọ nụrụ ebe dị ka mana emechasịla wee nwee nnukwu ọdachi ebe na ọ na-agbanya bụ anụ akwa ebube
akwa ebube akwa ebube akwa ebube melụ gịnị akwa ebube melụ gịnị kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone ogbenye dịbụ mgbadị ayo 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 nnukwu ọdachi n'obi fedakwudoli bụ na o mechasịrị ayo ebe ọ nọ na-achụ nta ayo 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 ebe ya na anụ na-agbalị n'ime ọfịa ayo wee si n'elu wee daa ayo wele anya na-abọsọ n'osisi ayo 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 mbọsị a bụ mbọsị ikpeazụ ọfụdebe ayo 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 oge ọ nwere nwanne na-enyere ya aka onye bụ onye sọtara ya asọta ayo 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 ndị be anyị unu mana a na-atụrụ inu si na ayo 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 na onye aja ife ayo onye aja arụ mmiri na-afịa n'eze o terọzi aka nwanne enu na-enyere ya aka ayo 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 mesịa ya na onwe wee nwụrụ ayo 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 akụbụba achọkọtazi ife oge mechọkọta ife oge ma ọ mara ayo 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 bidozie tụtụba ụmụ ife ntụtụ ayo ayo zuba ọkụkụ mmadụ ayo na-eme ụmụ ife dịgasị anya ndị mmadụ atụrụ anya na ọ ga na-eme ekwesị na o nwere ife mere nya nwe emeli ntị ka a mara ife ọ na-akọ ayo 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 nke ka nke na mgbe mmekọta bụ na a ga-eri oriri n'obodo a akwa ebube jee n'afịa jegote ife dị ka ọkụkọ ụmụ ego ndị mfụli ya n'anya na-enye oge bido n'afịa anụ wee tigide nkwụ owele ọkụkọ nnọọ nwụkwasị n'eme isi na-agwa ndị mmadụ na ya gotakwala ọkụ ka akwụkwọ na ya gote ọkụkọ ọ yala ebukwa ilu echi niile abịa na abịa efu ugbe na ọkụkọ ọbụla ka a yalesikwa n'ọba ọkụkọ mmadụ ka ozu bido mbọsị ya wee gaba arụ a niile ọfụzi ọkụkọ mmadụ na-akụbu na-eri ebe isi ya na nke a ji mee nke ọsị akwa ekwu mbọsị ya gotela ọkụ na onye ọbụla fụrụ mbọsị ya gotela ọkụkọ a akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ